ụmụnne m na ụmụnna m ekene m na asị m ebe onye nọ na-ene vidiyo anyị nọ ya dịlụ gị mma ịnecha vidiyo a biko tile na ya aka na share button metụlụ m aka na share button ọ bụla nwanne m nwoke bụ J-Pack ọsị gị metụlụ m aka na share button like kwana this page ma follow kwana ya maka another update ya na-abịa na this page biko o nwere ihe na-abụ ihe na-eme like this a na-asị ka etinye ọnụ if not na ihe ya emebi o nwezi ihe ndị nne na nna anyị kịta nwa na-eme mgbe na-ajụzi nna ahụ 10 ọzọ na-abịa abịa ma ahụ 15 na-abịa abịa nwezikwa ihe anya dịka nne na nna ya na-anọ n'ala Igbo anyị kịta onye mulite nwa onye ọbụla na-eme ka o si dị ya mma echetara m mgbe anyị pere mpe achọrọ isi ofe like this asị oke Chibuzo ya asụ akpụ Chijioke jee kpata ọha nwanna kedu afọ ya Samson unu eje chute mmiri bịa Adaobi jee kpata ose ngwa Chika gaa ahịa jee gote ihe dị otu a ịpụọ esere m mma nkịtị nyanya godi azụ ahụ m na like nji isi ofe ifi ya eme ihe ọ dị organize mana kịta ihe adị surprise nne na nna akpọrọ ụmụazị aba itiri iyili nke ụtụtụ lie nke efe ebe lie nke abalị afọ ihe eme afọ hot face eji eme ọda ebute asịkwa m na ije ịpụ apụ ikpo ezinụlọ gị pụ apụ dị njọ maka ndị na-aghọtefe m ihe ofe biko asịrọ m na ịkpọ ezinụlọ gị pụ apụ dị njọ ama m mana gịnị mmezi na anarazi eme ihe ka ekwesị isi wee mee ihe ndị nne na nna pụta onye ọbụla na-ejewala isi diwala ebe dị ya mma nke pụta o jewala ebe dị ya mma emechazasị na ya ji ihe akarịa na ụmụazị mee nke ụmụazị ekopụna na ụmụazị a na-ekwe ka achịkwata ha achịkwata ụmụazị ịmụta ekwesịghị ịkarị gị ike a na-achịkwata ha achịkwata na ibido n'oge ibido n'oge ịchịkwataba ha ka ha wee malụ na nna ajọ ọhịa ha na-akpaba ajọ ọhịa ka ha nọ ya kịta nwa ya etonite pụọ nne na nna ya ma njụ ya ebe o ji abalị na-abụ abalị ịtọ ọ nataba o were fon ekwentị na-abụna na mpa ọbụghọgwụ azụta ma ọbụghọgwụ azụta nwatakịrị ewere ya ekwentị o ji n'aka karịa ego a na-akwụ gị na salari gị wabụ mpe ya ka ihe ọ na-alụ amanjụ ya ajụjụ ya amanjụ nwatakịrị nyaba ajụjụ amanjụ ya cha nna igbo ya ahụ na-emekpe ya ahụ everybody na-eme adụ nke ya gbasara ya kịta anụnwa na ihe ụmụ nwaanyị anyị pezi ihe ụmụ nwaanyị anyị na-adịzi ihe dịzi ha mkpa kịta akweghị nku anya akweghị nka techasịa ahụ a na-eme ahụ ọ na TikTok na-eme anya onye na-ananwa na Instagram fonu na soshal midia na-agbazi onye ọbụla ara ma mpa ma mma nọ TikTok kezi tam inwe ịkụziri nwa gị ka esi esi nne mgbe nne na nna anyị ha ka esi wee zụọ anyị nwa mma mụta ma ejighọ YouTube mụta ka esi esi nne mpa m ejighọ YouTube mụta ka esi eme nka na nkịta onye kpaziara aka n'ọnụ ọ sị gị ka nje go ya na YouTube amụghọ m nka amụghọ m ka esi esi ofe ọha amụghọ m ka esi esi nsala amụghọ m ka esi esi ofe ogo amụghọ m ka esi esi ofe onugbu sọsị ha ma esi spaghetti indomie rice fried rice jollof rice onye ka ịbụ mgbe ahụ ya bụ time uluo mgbe kemgbe eji eliri rice mgbọsị ụka ka eji eri rice mgbọsị ụka ka eji eri rice eziokwu na ihe echejiri echenji ihe echejizi ya ọ ya bụzi mee ka ọbụla onye ọbụla wee pụzia n'ihe a na-eme onye kpaziri aka n'ọnụ ihe adị sọpụrụ ya nwata bata be di ya ọ na-eche ka anya na di ya maka ebinite ụtụtụ onweghị dịka ọ na-eche ka ebinite ụtụtụ ka di ya jehụeli ya ọkụ gbuelu ya gas wụọ ọmụnwali ya nne ikpe aka na ọ na-asị gị breakfast on bed divorce akarịa here and there nwaanyị sị gị mba ihe apezi attention mụ na nwatakịrị nwaanyị ihe ọ dị after ya bụ ahụ ya
ka ukwu ya dị, ka obi ya dị, obi ọkwụkwọ ọtọ, efe nke oyi ọdụkwọ na nke sezia foto ome ahụ na nke se foto dị ahụ na hapụzi ya dị emesesịrị tin kwesị ịba n'isi anụ eburizi ihe kwesị iti n'isi a tizi na-etizi ya n'ahụ ebe a na-ịmago ahụ ya ọdụkwọ na ukwu ya abụgodo ma asa. Kịta nne na nna anaghịzi akụziri ụmụazị ha ndidi so na nwatakịrị etonite nwee ndidi si ya nna ihe anyị nwee na-achụ n'ike ọ dịrọ mma, nwee ndidi na omenike na ana n'ike. A sị m ka m kpọkuo onye ọbụla ka ya bụ ihe wee bụrụkwa na aka na-ekwukwali na mmadụ niile ama nnakpọ n'iyi, anyị na-ama nwa ofu mgbori mana aka inyere nwatakịrị tata ka o yeji wee too echi, ka o yejikwa wee zụ ndị ọzọ echi. Sọsọ ihe ụmụazị anyị mazi echi kịta bụ indomie spaghetti. Ihe ama na aka awụọ na isi nwaanyị sụọlụ gị akpụ asị ka eje gote nke a na-ele n'ahịa nye ejegoli ya n'afịa ka eme nka ejegoli a na-egozi ihe anyị ego akpụ n'ahịa, anyị ego garị n'ahịa. Isi oke bịa mee garị gị ọsịkizi egote nke ahụ a na-ekechi na leda, ndị ahụ a na-ekechi a na-ele 100 naira. Akwa ya na-akwado isi ofe esi ya biko tata anyị eri ofe nsala tata ife ya agbaba YouTube how to prepare white soup. Ọ na-esizi oji fonu ebe a, oji fonu ọ na-esi ya na omie nwatakịrị site nne tata isi ya sie ya echi agha ada. Ekenekwa ma ndị na-emeta ọfụma maka na nna m mee m ka mma na ihe ọbụla dị n'ụwa na ndị maara eziokwu nọ ndụ, ndị na-atụkwa na-asị ka nọ ndụ. Ọgụ a ka ọ dịziri ịchọta ndị ahụ na-ekwu eziokwu ya gwa gị eziokwu ya anụ. Ekene m ndị na-emeta ọfụma kene sie ya ike na-asị unu jidenu ka unu ji maka na ndị anụnwa kweta si na ha kwu ha dị ekwu okwukwu n'ụka ha si wee like ya ụmụazị ya na-asịrị ekwu okwu asụsụ Igbo, a na-azịrị ekwuru okwu ya ikwute ya acha asị gị na ọ na-educated na ịmaghị na ihe civilized na onweghị ihe ịma na ịdị lokal. Mpa ya na-agwa nwatakịrị okwu ọ na-ajụ ya wit Igbo, nwatakịrị a na-asa ya na English. O nwezi ihe dịka na mmadụ na-asa onye Igbo na onye Igbo, ụmụazị na-etonite unu ewere Igbo kpaa nkata mmago jụọ ọha amalụ na onye anọkwu ya mmago ọ nwere ike isi asụ nwanne na nwanne akpa nkata miri emi. Anyị na-ajụ nwatakịrị adịgo ọ bụla ya enu aka mgbe bifo ka a na-asị nwatakịrị nwa ikorobịa tonite ọsị ka o jee ndịda jee họrọ nwaanyị ma kịta ma onye ukwu ma onye nta ha ncha onye ọbụla na-aghọzi ala, onye ọbụla na-aghọ gbada ala kịta. Biko unu nweta vidiyo a tụsara m ya ka uzue onye ọbụla arụ. Ekene m Igbo niile kene ihe na-ejeli Igbo ozi ka enwere mgbe ọzọ.